Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Ụlọọrụ EFCC ekwuola na ndị nwere mmasị ịzọ ọkwa gọvanọ afọ 2027 mefuru ego ruru ijeri naira 30 na ntụliaka elu primaries ma gwakwarịrị na ọtụtụ ego a na-emefu tupu enweta mmeri n'ọkwa ndọrọndọrọ ọchịchị bụ ya na-agbata na ọtụtụ ndị ahụ họpụtara n'ọkwa ji egwucha ndụ. Ndị ụlọ omeiwu nnọchiteanya etiti enyela nkwado ha ihiwe ụlọọrụ ndị uwe ojii n'Ogo steeti ugbu a. Ndị omeiwu ahụ 289 bịanyere aka n'akwụkwọ iwu ahụ iji kwado ya. Onye ga-eji aha pati ADC zọkwa onyeisiala n'afọ 2027 Atiku Abubakar akatọọla onyeisiala Tinubu maka ịbịanye ọkụ ọchịchị onye kwuo uche ya n'ala anyị site n'ịchụso otu pati ndị na-abụghị nke APC. Ọ kwara arịrị n'abalị 20 nke ọnwa Juunu kwesịrị ịbụrụ ememme ncheta ọchịchị onye kwuo uche ya, mana ụbọchị ahụ ga-abụrụzi ememme iru uju nyere ọchịchị ọha akarasị. Onye na-achụso nta ọdịmma ọhaneze Very Dark Man edurula igwe mmadụ ugbu a malite njegharị iwe taa n'Abuja na-akpọ oku ka onyeisiala Tinubu rito n'oche ọchịchị n'ihi ọnọdụ enweghị nchekwa na ka ọnọdụ ihe isi ike. Onye hiwere otu pati NDC Sinetọ Siriake Dixon agụọla ụkwụ ya n'aka ya ugbu a n'ebubo ahụ na pati NDC na-egwucha ndụmego ma kọwaa na ha napụghị Peter Obi ma ọ bụ kwankwaso otu kobo ọbụla iji mee ha ndị ga-eji aha pati ahụ zọkwa onyeisiala afọ 2027. Ọgwụ na ụbụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.